ngụgharịrị ajọ mgbe kwụnyere n'ajọ ọhịa ka ụmụazị na-eje bubata ụlọ ọ na-agazi ha ahụ ha chewuo na otu uche na-eche ụra ha ji amazi ka ohu uche ji adụ. anyị ekene Chief Dr. Sir Emma Bishop Okonkwo ọkpụrụ isi ruru ọha na ichi eze Odenigbo eze nna Nyerudo ọchị na nwata Chairman Managing Director Ekuru Group of Companies Lagos onye ọma anyị ekele gị ihe dịgo mmadụ anyị ekele Chief Okere Eke agbawo dikis na ndị izo ekwe dasi ike na chọkọ na eze onye ọma obodo nna ya agara ya eji eje mba ihe dịgo mmadụ kpatịrị mma o ruone na omume ije ọkụ o siri mee anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu omenala ojana omenala ejela omenala ojana
na-achọ mmanwụ ihe na-anabụghị eme mbụ na taa